from yes. Ama mi baso. You mboge bianga. Gini mere gini mi. Owe merem ni mi. Ela we short again. What happened to your imi? Owe merem ni mi. Aro gi aro. E gra iba na aro imi. Ele ihe ji ga aro imi. Aro mi ma aro. Achom that touch from you. But you can close to screen ota. Ele doctor meregi BBL animi. Onwe. Ota keshi mom. Banyoda television. If you're not ready to get back to them here. Okay. Aya. Akwe mani hiya wala mrenga ga bani hiya kwadum. Amam. Nga ni room work interview. Aya the way camera na la gebila to gelar manso. Shift to table and backward. Shift to table and backward. Okay, what will let miracle tea in an eating Jesus. I say go back. I will eat heady. When you went high town, a family, you know. Family of Jacob Ladder family. Tonwa. Eton ge pro. Where fast bia. Me pe cotton ke cotton na hung of ma. Get where fast bia. Mepe cotton ebe ahụ phone ahụ nọ n'azụ ebe ahụ phone ahụ nọ. Were reverse bịa. Were na-asụ bịa ma. Abịara m oche nọ here. Ngwalewa ya front. Turn on. Tole Rosanna. Bịa na gị nwe ihe. Turn on le manya front. M na-ajụ gị kana sam. A gị nwe ihe. Mba. Onye nwekwe na arụ ya arụ. Mba. Onye nwe. Amọ. Gị nwe. Ịpa ihe nọrọ ele obodo ị nọ ihe a. Anọ m Istambul. Akwụkwọ gosukwuru ezu. Ịpa ihe a nọrọ Istambul. Kemgbe ịpa ihe a nọ Istambul mụ bụ onye metụrụ ya aka. Enwere m oyiwo. Ke ihe mere n'Ilube ịchọ ọchị ihe a remove you from this platform. Okay. Ị nọ n'Istambul ke ihe mere enwe bụ onye hụrụla gị kwụsị gị na ọ chọrọ ịlụ gị. Ahụbeghị m. Then onye ka inye gị otele ahụ? You think I'm joking with you? Mba, onye nyere before anọ ya nọzi here. Onye ka inye gị dị otele? Ex-boyfriend m before. Then i were ya nye gị ya. Mgbe inye gị ele ihe gwara ya? Onwe ya m gwara ya. Aha gị? Aha m Chioma. Chioma onye? Chioma Nkwachukwu. Iwu onye ebe? Onye Abia State, Umuahia. Ebe na Umuahia? Umuahia South. Ị dị afọ ole? Anọ m 29, next month 30. Iji ụmụ ole? Amụbeghị m nwa before. Gịnị ka ịrụga n'Istanbul? M na-ere hairs. Ị nwere akwụkwọ? Yes. Ele ihe iji chọrọ ịga ije di? Ele reason mere iji chọwa ịlụ di ugbu ị nọ 29, ugbu ị nọ 30 years. Efere m na etozuola m ịlụ di.
Ka ihe gosiri na itola ịlụ di. Maka adịla enwere m sense now. Enwere m uche. Inwele uche. Kemgbe ị nọ 20, 21, 22, 23, 24, 25, 26. Ka ihe mere na inweghị uche mgbe ahụ. M na-achọ ego that time. Ị chọtala na ego ọwụ. Nne gị na nna gị ọ dị ndụ? Akwa ịma na ihe m na-eme na-aba n'ihu akwụkwọ soshal midia niile m gaa n'iru. Enwele mgbe ara agbarala gị? Mba o. Mpa gị na mma gị ara ọgbala ha mbụ? Mba o. Enwere mgbe ndị ohi gbara gị aka ntị? Mba. Imele nwaanyị na nwaanyị mbụ? Mba o. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike? Gị na nwoke ọ nọrọ na fon na-eme kamera dana gị na-eji nwoke otele gị yeli ahụ nke gị na ahụ nke ya? Mba. Gịnị ka ị na-arụ na Istambul? Erega m hair leme ụmụ nwaanyị isi. How many years na ka ị nọla without nwoke? 1 year. Uke ike ọ gaala gị? Uke ike ọ gaala gị mbụ? Ị na-anụ ụtọ gị na-enwe akpịrị amụ wepụ aka n'isi gị wepụ aka n'isi gị. Ịchọchị ya remove you. Ị na-anụ ụtọ gị na-enwe akpịrị amụ. Nwoke ịlaikere gafee na-ele anya sị mmejọ aka gị gbaa ya enyi kwụsị ya gwa ya lee ịlaikere. Mba, emebi m ụta. Ama ngụwa ga-ele ihe ị na-eme. Onweghị m na-eme o, maga asa mmiri oyi. Otelego ji afọ asụ. Otelego ọ na-awa iti ya amụ ya abụwa asụ. Aghọta m nke ahụ. Okay. Akwụkwọ ji adọ gị? Mba. Ọnụ ara gị enwere nke dafụrụ adafụ? Mba. Etile gị amụ n'ike mbụ gị tie kemon? The other side. Etile gị amụ n'ike ebe esi araga gị ga-etie kemon? Ehi tiri kemon ga-ele ihe dị gị gwara gị? M ga-alụ gị. Ya gwa gị na ọ ga-alụ gị. Itiekwele chai mbụ? Ele ihe a gwara gị mgbe i tiri chai? Ọ na-agwa m na a ga-alụ m, but emecha lụọ m. Mmadụ ole gwarala gị okwu marriage? Mmadụ 3. Ka agwa ma ị nwere merenụ ọ ga-awa echi na nwoke lụọ gị ya sị gị na ọ chọọzi. Gwa m agwa ọgwụ so that ikwuo ya nwoke ọbụla ga-abatara na ndụ gị ga-ama na ihe agwa gị. Ka agwa ịmawa agwa ọjọọ gị. Na-ekwu. Sometimes m na-ekwu ekwu. Iwe onye ekwurekwu. Parrot enwere na family na ụmụahịa. Pepero gbara na nwa. Pepero achịnọ gị n'ike kpụrụ ya akpụ. Pepere na anụ taa gị na-anyụgharị ahụ up and down. Mba, olesi nriri beans ọta akwa. Gị nyụma ahụ. Pepere iji aṅụ amụ. Achọghị ibe m ya, but m hụ onye na-asapụ ahụ m ga-achọ ikwe ya. Ndị niile ịtaga kemgbe ụwa enwebe onye sapụrụla ahụ gị na-ataga ha. Ọ gị ka jụrụ ịchọchị ya remove you. Ụmụ nwoke niile ịtaga kemgbe ha sapụga ha ahụ gị na-ataga ha. Ha sapụga ahụ, but ahụbeghị m onye nke ọ sara ahụ. Mebi m sọ onye ahụ ahụla aka m, mebi m ga-emeli ya. Okay. Nwa agbọghọbịa chọrọ ịsa nwoke ahụ n'aka ya ṅụọ ya amụ. Ị na-echi nwoke ara? Ichi we ha ara how many minutes?
Like, ama otu chekwa lokwu Igbo 10 minutes. How many minutes? 10 minutes. Get what I ga-eje enye nwa iri nwa tomorrow. A sị na that niile enye mmadụ ara ka ọ la-aṅụ ma inwe nwa na ị ga-enwe cancer. Then get what I ga-echi gị nwoke ibe m for 10 minutes. Onye na-adịbụ ụgwọ isi ọ kwụrụ n'isi gị. Ahụ dịkwa gị. Mistake mere. I mere mistake. Get were ara gị chi nwoke na-akwụbụ ụgwọ isi gị for 10 minutes. Ọ wara ya agba gị. Mba. Ụmụ nwoke bịara to you ọwa ashịmadị ha. Mba. Gị ka m chụrụ ara gị ọwa ihela. Mba. Ara gị ọwa ihela Chineke agba gị ọkụ ara gị ọwa ihela. Mba. Then eleghị ije chi gị ha ara for 10 minutes. Amacha m ọhụma ka m na-emewa ama m n'ara agbaga. Get were ara ime ga-ewichi ihe ọma. Ime ga-ewichi ihe ọma. Echi na-aga ịchọ shoulder pad na ị ga-eji yikwasa ara bra iyi ma ara gị gbago. Maka ụdị mmadụ gị na-achị gị ara 10 minutes mere ka ọ bra ji chụda ya. No, ara m pere mpe ọ ga-ada o. Dem you Chineke agbaga ọkụ aṅụ dala ya. Bra ga ịgwa m sa ara gị pere mpe. Ọ dabe. Onye riri eri. I were ara echi gị nwoke ibe m na-amaghị na ọ ga-akwụ ụgwọ isi gị for 10 minutes. M ga-eme ọfụma this time around. Ochie ara irresponsibly. Ọ gị na-arịgoro n'elu ka ha na-arịgoro gị? Ha na-arịgoro m. Ha rịgoro gị n'elu ele ihe na-agwa ha? M na-agwa ha rụsie ọrụ ike. Ị tala nwoke lụrụla nwaanyị mbụ? Mba o. A na-ata gị na-agba gị jack? Mama o Jack. A na-ata gị gba jack ha chile gị ụkwụ apụ elu chekwasa gị ụkwụ na wọọlụ eji agba gị jack? Mba. Nwa agbọghọbịa na-agbabe jack mbụ. Atamaghị ele otu ị na-eche edem anya gị? Otu ahụ. Ime ka isi na-eme? I like it I'm kissing but I'm not try. Okay, you like a kissing? Nwa agbọghọbịa ji eke isi ka ọchịcha. Enwele mgbe ị gbara mamịrị gị ṅụọ? Mba o. Enwele nwoke gwara gị sọ ọ ga-aṅụ mamịrị gị? Mba. Mmiri ara ọgbaga gị n'ara? Mba o. Amụbeghị m nwa. Nwa ọhụrụ. Ọwụ naanị nwaanyị mụrụ nwa ka mmiri ara na-agba n'ara. Ọwụ naanị nwaanyị mụrụ nwa ka mmiri ara na-agba n'ara Chineke agbaghị ọkụ. Mmadụ enwere ụmụ nwaanyị nwere hormonal imbalance mmiri ara agbaga n'ara. Mmadụ enwere ụmụ nwaanyị wepụrụla nwa mmiri ara agbaga n'ara nwa bingo nwụrụ anwụ. Tara ga abịa gwa m sị emubeghị nwa. Ewele iwe. Ehi were jel emejụsa gị isi gị oyi. Ewele iwe. Onye ambulance ọ gbaala gị enyi mbụ? Mba o. Ndị apams ndị a na-evu ozu agba egwu ha gbaala gị enyi mbụ? Mba o. Enwere mgbe ị gara n'ụzọ mmadụ eme gị? Mgbe m nọ na village. Atala gị n'ọhịa mbụ? Mba. Mmadụ ole tara gị na village ụlọ ga? Onye tara m na village. N'ala Igbo mmadụ ole tara gị? Abụọ. N'obodo ahụ ị nọ mmadụ ole tara gị? Ofu. Ha tachaa gị ji asịkwa thank you? Yes. Lee otu ị na-eji asị thank you? Na-asị baby ị mere ọfụma. Mgbe a taga gị ihe a clock it ọ pụtala? Mba o. Ele mkpu ị na-eti ma atamaghị? Agị m ekwuli ya, agị m emeli ya ahịa o. Ele ihe mere ị ga-emeli ahịa? Ndị mmadụ ga-achịwa m ọchị. Listen to me. Onye ọbụla laikiri mkpu gị nwere ike ịbịa to you. Some of those things nwere ike ime nwoke. Listen, I'm not joking.
Some people get you the way you respond to ihe nwoke na-eme gị na bed na-eme sometimes nwoke akpọghị asị nwoke hate gị. Agara m ga na-ata one girl onye Owerri, ama m sọwa onye Owerri. Agbara m enyi asụsụ ihe asụsụ onye Imo steeti m chee sọwa onye Mbaise ma onye Obowo. Atagide ya aga enyo ya etiwe kwụsị m n'Ụlakwọ Junction, kwụsị m n'Ụlakwọ. That thing na-eme m akpị asị till today. You got to push him no Ụlakwọ Junction, push him no Ụlakwọ. Now, elembu ineti. Awe putana against him nigga. Elembu Neti baby mewe mia o baby na wamo. Baby mewe mia. Baby na wamo. Zero type okay? Eh. Blood group okay? O positive. Phone number okay? Congrats. Ngana. I get the because get the regular DM ge. Don't come to me. Listen to me. Listen. Either your number. My YouTube channel is available. Banka your number gano. Watch ya. Percentage of people now watch YouTube. Most of them watch and they know obodo Igbo. Post to na YouTube channel. People will go there and take it. Mado poge me like ya. Get block unyao. Unyang rubbish me like unyang. Get block oya. All this simple. All contacts. When you like again, how do the person reach out to you? Maybe TikTok. Maybe TikTok. Your WhatsApp. Yeah. Number me she come with the phone. +90. Hi, the mother copy wala. 534. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am bag. Watch Italia. Get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. +90. Hi, the mother copy wala. 534 766 6781. Boy, also.